akapọta bere onye ya bọrọ ya nwata nwaanyị ọbụla akpọtara ya ine na ya ya n'ofu nkeji 1000 ya wotu Fokeji K, wow, lot of money, man. This is up to $500,000. Nah. So, but ya ụmụ ọbụla nke so this is I came back. sị na onye akwadoro akwado Yo, this is cool. When you stand on it, I said, yo. Yeah, I've been went down that I go see you. Sasina Hi, Mama. Adabai. Why on me? Yeah, Adabai, why? why gidaga ni What's by that? I can How you doing? Yeah, where the camera? And I move on another go. Hey, you going to buy now? the never go ya onye gị na-elebe ka ba ka nwa ojogo na amụrụ ọfụma ole efọsọ a na-amụ ejimetọ na nna ilele nwata efụrụ na ọ nata maka ibe adịrị na ebe nwere ike na abụ onye onye ihe fọrọ ma maka ihe ahụ na banya uju nwa ile anya efo ole ka nne ha mụrụ ụlọ ise ọ dị ime ebe a kịta o nwere ike mụọra gị satọ na nna ma nwa didi ifi nwanne m ifi bịa Daddy, what's wrong? Daddy.